no. Ukwa n'onye? Onu Chineke. Everestus. Olo. Evergreen. Oh. Ever water. Hey. Angelis. Onye ka. Ndụ na aga afe. So onye nwanya egboro m amụ. Olo. Hey. Olo. Egboro m amụma. Enwere onye m ga-atọ mana atọ. Olo. Atọ. Onye ị ga-atọ dịka nwa. Atọ ọkpụ na ezinụlọ a. Mbịa mee epe gate. Mgbe m hụrụ gị sị onye nwanyị ọwụ ya ka ọwụ ya. Ya sọ ọwụ ya. Mme. Hey. Ka sị gị bịa tọọ aka. My brother, go all this faith. Felicia. Olo. Faithful. So I got Abrochukwu. Abo. Ngwa. I malite na abo. Onye nwanyị ụtọ Hausa. Olo. Onye nwanyị Ụtọ ndụ. Ụtọ nwa. Tọpụ. O mere ebere. Ụtọpụ. Ndị ikere na-agbụ. Onye nwanyị ụtọ. Onye nwanyị mere mgbapra abe Paracetamol. Olo. Mpra abe jet. Onye nwanyị mere mgba U-turn. Olo. YouTube. Olo. You carry an old. USA. Onye nwanyị mere mgba jeep na-enye ndị mmadụ moto. Onye nwanyị mere nye nwu utude ego na ejum n'akpa. Onye nwanyị nwa okoro ọbịa na ya. Onye nwanyị mee la grabosha. Onye War fence. Olo. Okay, war not. Wale war. Hey. Wadi. Oh. Or wadi. You are. Wadi. Oh. Okay. Kenneth. Oh. Okay. Kim. Hey. Okay. Go. Oh. Okay. Skins. Yeah. Lord of. Lord. Wadi. Hey. Wadi. Wadi. Hey.
They worship you. Hey, likama osotere. Ye urutuku. Ye le metekere. Hallelujah. What? Hallelujah. Hey. higher Olo. Ha. or ha. Oh. Ha. Hapwa. Oh. Hallelujah. Oh. Hallelujah. Amen. Onye nwanyị nyere m message na ọ sị nwa gị lieke ye mmaserede uro ye onye nwanyị Tonto. olo Ụtọ ihe. ụtọ akpụ Oh, topu. ahụghị gị na Nigeria. ị nwere Hot temper. olo ị nwere Husband. ayi olo ị nwere Hospital. ya mi ị nwere hospital. Ahụ ga m ebe ịrụrụ hospital. Nna onye amụma ngwa ụka na-apụla n'ihe o kwesịrị ịwụ. Ịnụkwa a na-aga skuul ma na-enwe hospital. Nke a m nụgba agbajide m chọk ma afọzi nwe ihe ịhụ ga-awọ mebi ọwụ m ọ hospital ị ga-aga ma ebe ọ dị ị ga-aga aka ị gaghị ihe akọ gị ihe ụlọ ọgwụ ị ga-anọ anọ. Olo wait if you are cutting the Mirabel. olo message. I don't Prostitute. olo I don't Property. oh I don't Prophetess. olo Oh, officer. profit. Profit. Olo officer no nonsense. Oh. Now let's open to the book of yeah. The book of oh yeah. Ọ bụrụ na mmadụ n'ugbo okwu ka ị ga ma ọ bụrụ na ke John anyị mapụrụ ma uke mak maka sa amakọla m mak oredi. Olo enwere ebe onye nwe isi m ngọ ọrụ gị. Ise sa ụsa olo ụsa Ụsa. ụsa Oke onye ụsa. ụsa na 91. Ise hi da udue ele olo ele mmụọ eleke ntị ọba. olo ele Oke elephant. ai olo ele in the sea Oke in the sea. olo sea Sea fish. olo secret it play Plane. olo play ace of the Moses. olo
Maurice. Mo. Moringa. Olo. Mo. Musala. Olo no. Ali Liverpool now. I want nda mbra a ball with uche esi. Mere uche esi. Ima acid they don't want okay alone. Ebu cup. Oh. Ihe ndị ọ nọ na Bible. Olo. Ka m nkọ ọtụrụ gị efu. Ugbo arị m kọ ọrịa. Ị na-agbakwa okwu. Secret place of the Most High. Oh, shall I abide under the hey, onye dreke shadow of the speed of the Olo Oma Luku. Olo Almighty. I will say You are going. Olo no. Ebidokwala no. Agwa ka mbera. Of the Lord. He is my Remigius. Olo Rangers. Olo Kore free here. Olo refuge and my forefathers. Olo fortress. My God, in he will I throw Trumpet. Olo ultra Tro. olo ultra Tom. oh ultra aso you know onye nwe say tra ask me he tra aso na Jehovah oge emere gị ihe mmadụ na apụrụ imere gị when Oasis was walking under the sea. Only one say Oasis. Remove your shoe. Nagi with the fair head. And then Jesus turned unto the disciples. And then when Mary was Amen. Mary did not know that then the 12 apostles were there. Then Jesus Of Nazareth. Was I am Biko. Newly when we meet in time. I no longer tower here. No, I've not even gone onto Exodus. I got happy and bored. I want a family in the bag at all. You can't talk out of Biko. Okay. It tried to just lemo in the corner, brulem gas. You may never allow. Oh, I'm Peter January. Olo. Judah. Olo. James. Genesis. Happen Genesis and board. Oh, you buy the Allah. Okay. You could have me. Will be me with regular come. One, thank you. It's the last day. Hey, you know there is something the Babylon. Olo. Baraka. Olo. Bible said. Oh, Bible. He said, he that give event. He said, give us ever like. You know, I've given you the war of the mind. Olo. War of wallet. Olo. War out of God now. So you have to sow into the lavish. Lavish. Olo.
Lazarus. Life of a man of God. So I'm not collecting money from you. I'm not a Bezin. Baby. Beggar. I'm just doing what the Lord led me to do. If you don't have, I don't mind, but looking at you, you should have it now. Just to carry your problems. Travel. Transgression. Transition. Spot them to Hellfire. Heaven now. That is it. So, ego moto. Yes. Ihe mere n'ụwa na uche onye adịrị ya njọ. Ego anọdụ cha nwede ego nọ n'ihe ma ị ga-alawa mgbe ọdọ ịnụkwa ịgbalị ala enwere ọdọ mkpụrụ obi ekwesịrị ịtọ atọ ga-atọtakwu ịnụkwa ọ sị freely I shall give and freely I shall give kwa ya bụ na enyere gị n'efu ị ga-enyekwa n'efu ọ sị na-emechasị na ego mana ọ na oshi m n'obi pụtakwa inye gị ọwụdị ihe ọjọọ mana n'ime obi m na-enwedị ihe na ya ma n'ime akpa ma n'ime obi ebe niile agba m aka ụtị ka nene fada enwedị m elekwana ihe mere gị n'ihu nna spiritual spiritual attack. Ajo Montreal. Kale. Abamogun. Oki chichajo mo ya so ni hu ko bra go. Male ko. So you know the 1 kobo amount. 20 kon. Bam. Chai. Oh, you know the 20 kobo mo de ma wo shishi mo de keno. Onye nna m egwekwa n'igwe eche m ịnọ ngwa ugbo asị na ị gara Amerịka nwee private jet nwee nke ọzọ ma brother ihe ndị ahụ okwukwe inwe the faith onye nwanye emene gị oke ihe ndị a niile ikpukọrọ ọwụ na okwukwe ka ị nwere ha with faith na enwe dị physical onye m ji nakpa gị ego with faith ngwa na okwukwe ahụ ijiri bịakwa ka ị ga-eji ala enwere egwu a na-agụ na n'okwukwe ewe ihe m jiri bịa na n'okwukwe ka ị ga-eji wee lakwa ngwa na ije ọma ịtọọla ihe ịgbalịala ị na-ekwukwa ozi ọma dakwa ogwe ri echi edo onye biri tọpụga mmadụ ị na-anapụta mmadụ ị ga-ebu ụzọ wepụ ihe nọ gị n'anya tupu gị na-ewepụ ihe nọ n'anya onye ọdọ ire ewurele eriri ike gị rote kekpuo gị elekpuo ka anyị ga-ekwu 2 minutes ịnọ nga 2 hours ị na-agbajike ka nkịta along the line ya bido bebe ka ego Hausa sele ebe ebila Hausa ka echi okwuchukwu na-atọ ka ifo gị na-ekwu ya na-ada aja na ntị ịkọrọ gbado pọnụ ihe niile m nọ na-edistract gị na ama ị ga-ewe iwe pụọ iwe dị iwe ajọ mmụọ bịa n'ihu gị otu ya kpọọ blọkụ were pawuda ajọ mmụọ tee gị n'ihu gị awụrụ apa ịbịakwara nga agbu m oge lakwa aka ahịa ụkwụ ma chana red bịa nga awụrụ ụkwụ m na-ịgba ndị eze aka m kam asọ onye kere gị eriri n'ire arịdị ndụ aga n'ala ili gbọpụta ya asa aka ya ba na-agbaje ya aka ya hapụghị gị n'ire aka gbajikwa ego nonsense onye ọbụla na-ewepụ mmadụ ihe n'anya bụ ụzọ wepụ nke nọ gị n'anya ọ dị bịa gị kpodo okwuchukwu isi n'ala oke